Ahụ kpuru isi na nrọ, lee ha aka na-abịa, nke kpuru isi na nrọ. Ọ gị na dọkpara gị so. Ikpe gị na-ahapụ n'ogologo n'ego. Ndị tara m ahụ n'anya, eche m ịrụla nwaanyị. Nwunye gị omegbu gị emegbu. Ọ bido ahụ ya. Ewo. Ewu, dede. Ewo. Ewo na-anya o. Chineke, ị nọ n'ụwa. Azụkwa gị tebụl. Imo State ga-ebu gị ihe na-eme. Oke ite ga-akụwa n'isi gị. Oke ite gị ga-akụwa n'abalị. Ihe ị ga-emere ga-avoid. Pụta na poster anyị esi pụta m edekọta ma nkwa sị edi ihe nsọ ụlọkwa poster ihe. Echere m otu aka na-akwụ. Nna nnọọ ewu. Ihe akwaturu. Ndị iji TikTok akpọkwara ha agafe agafe. Ị ga-agba aka ha elu. Ọ gbafetara agbafe. Ọ ga-agbala nna nnọọ oke ite. Oke ite na-emere oge nke ọbụla onye gakwa onye ọbụla jide ụmụ gị erie ha ụmụ gị. Ndị nụ nwa na aka ha rie ihe. Oji ọkụ eri aja awụrịla. Oji ọkụ eri aja awụrịla. Biko, nwa abụọ ya rie ego. Kpọọ gị a na-eri gị. Na-eri ite eri ha. Iyi wee kpọọ mmadụ ewu onye ọzọ anwụ ụlọ yiri ya ebe oke. Ihe anyị ndị akpa ahụ onye akpa ka anyị bụla n'ozu. Ị nọ n'ime oke na-enye eyi. Ewu. Ndị nwere ndị ụzọ a gbasara karịrị ndị ahụ ụmụaka si school. Kedu aha school unu? Children, children, children. Children, Jesus love you. Children, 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 Jesus love you. Onye nụla gị isi ọ garịrị ya. Onye tọrọ gị Chikwuru. Onye tọrọ gị. Just like her A mother. very big fish. Unu hụrụ ya, unu hụrụ oche nwunye mmadụ. Lee Ele anyị, nwaanyị. Ikenga mbụ isi obo. Ikenga Obowo. Bịawa na nwunye gị nọ A n'ụlọ. very big fish. Ịwa azụ, anyị Ayi. ịwụ shark. Isikwele na Titus pụọ, ihe wụ shark. Chief onye oyi Fenico. Fenico. Onye oyi Fenico. Ikenga Obowo na-abịa, ọ nwunye ya nọ n'ọgbọ. Na so. Ilepụ di ya anya ka ịhụ nwunye ya. Ọ na-adacha asị ihe kwesịrịla mmadụ ka e nyere ya. Ọ bụrụ na alụrụ nwaanyị ya ebe ọzọ, she wouldn't look this good. Ọ na-eziokwu. Because na alụrụ ya n'Obowo. Ọ bụ ya ka ọ wụ ya. Ọ ya. Obowo, onye ọbụla alụrụ n'Obowo ga-adị mma, mara na omume onye ahụ adịghị mma. Because you have to do good for them to treat you good. So. And she have shown us a simple example of how a woman should behave in her husband's house. This man met me in the aircraft a few years ago. He started talking about the wife. Since I been here, ọ ka na-agwa m okwu bụ na asị nwaanyị a na-eto ihe a. What is she into? What I mean, kedu nke ọ ga-eme? And today I have confirmed that she's worth praises. She worth it. Somebody say she didn't it. She did. She did. Congratulations, ma. Thank you for being a good companion to our brother. We have said a lot about you, and today I said I must say it before everybody, before the people of media, before my very good band people, before my dog. Oh, sorry. Before my ogugwa. Ọ ga-adịrị gị na mma. As all of you have celebrated Mama today, your children will celebrate you. At 90, Amen. At 100, Amen. At 110, Amen. At 120, Amen. In good health, Amen. At 130, if God permits. In That's it. Jesus' name. Amen. Thank you for always believing in me. Thank you for giving me the platform to showcase what I have. Without you people, I am nobody. Ebe one. On that one, I'm with Chief Imo. Anytime I comment, Chief Imo, you are doing well. You are the reason we are happy here. Anytime I'm, I'll go on your page and laugh, and I'll keep on doing. So ọ ga-adịrị unu niile na mma. Amen. Onye hụrụ m n'anya, Chukwu ga-ahụ gị n'anya. Amen. Mana ha hụrụ m kpọọ m asị, ị ga-egbu isi. Ise. Ahụrụ m ebe akwa anya mmiri a ga-akọ ya. Amen. Ya ewu ndị obiọma. Are you not happy today? Ọ bụrụ na ya emerụ gị happy taa, you can never laugh again. Na n'eziokwu. Forget it. Ihe gbasara happiness is not in your life. But you must have laughed. Am I right? Sọsọ gị nwa onye na-achị ha ọchị. Daddy, elu ihe mere onye Obi isi. Adịghị ya mma. Oribeghị nri. Daddy, ngwa bịa. Chineke echetago gị. Chineke echetago gị na mgbede a. Chai. A closed mouth is a closed But destiny. take it, okay? Chai. Chai, Opium lace. Me and lace unu ji gba nkwụ that time. Ebe o. Ebe o! Unu hụrụ efe onye a, efe daddy anyị from Feneco. Feneco. Feneco Fabrics. International. Feneco Shop. Feneco International. Na so. Obodo ọbụla ị gara ga hụ Feneco, mara na ị ka na-amụ amụ. Na Ọ so. bụ ya? Very smart and beautiful. So if you want to look traditional, want to look, no makeup o. Lenu nwaanyị. Ya natural beauty, o tinyezie powder na contour. Onye odo. Eyeshadow na lashes. Nwaanyị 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 ama ya na mami wọta azọwazie mmiri azọ. Nwunye odogwu. Ịdị okay, my sister. God bless you. Thank you, thank you, thank you. Ọ bụrụ unu nọ Nigeria na unu kwajuo nta kwajuo Igbo, agaji ọnwụ ọnwụ, agaji oche. Look at her. No makeup. Ọ ga-adịrị gị na mma. Ise. Chai, ana m esi gị mmerekwa ọkụkọ nke so chọrọ ịzụ ọkụkọ. Chai. Ọkụkọ ụbakala bịa nne m. Obi. Ọkụkọ. Ya my daughter, biko chọwara na ya di akọlọ. Adịghị nwa onye nọ ebe ahụ chọrọ di. Tinye ya di, ahụ ya niile nwa nwa. Ịkpa ya aka pịam ya ara ime. Nne m ribe ime o, Chai. ribe ime miss we period gị nụkwa Chai. anụ ọhịa Ọ ya miss. dịrị gị na mma. All right, thank you very much and God bless you. Amen. But if you are not following our page, go there now because you must see yourself. This night, ihe niile anyị mere ebe a taa, agbala m unu n'anwụ. Aga agba unu n'anwụ n'abalị, I no go wait. M na-aba na m na-etinye ya ka ụwa niile hụ ya. Because ọ ihe ọma ka a na-etinye. I don't promote evil. Na so. Ihe ọbụla dị mma, we promote so that others will learn from us. Some people anaghị like celebrate mmadụ until onye ahụ anwụọ. A very Daddy. big boss. Oh, thank you, sir. Chai. Thank you. Onye a nwanne my father. Nke mpa m tụrụ na nwaanyị. Chai. Thank you, sir. Chai. Ihe o meghe nga na ọ tọrọ m ụtọ. How I wish another person ga-abịa join ya. Thank you, sir. Chai. Thank you. N'aha nna ka ị nyere m ka. Na-awụ na nwa. Na-awụ na nwa. Na nwa. A ga-anọ na nwa maka nwa karịrị akarị na nwa. A ga na-amụ nwa na nwa. Ee, ya mere. Na nwa. Chai. Eo nwa. Chai. Na nwa. Na nwa. Ike ka ụmụ. Na nwa. Na nwa. Na mmụọ nsọ mere gị unu. Na nwa. Chai. Na nwa. Ike ka ụmụ. Somebody tie na nwa. Na nwa. Na nwa. Na nwa. Ihe nwa ga-emere anyị n'aha Jizọs. Onwere onye ọmụmụ ga-akwahie. Onye ọbụla lụrụ di ihe ga-amụta nwa. Nwoke lụrụ nwaanyị ga-amụta nwa. Ga-enwe ụdị ihe a na be nna gị in time to come. Amen. In Jesus' name. Amen. That is my prayer for all of you. And happy new year to everyone. Ọwụ ya kwa ọwụ ya. Oh ya. Chai. Ike ngogo. Ike ka ụmụ. Na nwa ị ka nọ na nwa. Ike ka ụmụ ga-emechapụzi ya. Na nwa. Lọlọ ya emene na na na. Lọlọ ya mere n'ụmụ. Na-ave. Na Maria. Obi nsọ Maria kacha hụ n'anya o. Ehe, na mmụọ nsọ. Amen. Thank you. Ekpere agbasala labazienụ. Chichi ma kwụsịgo ekele. Chai. Ọ dịgo ka ọ ya adị.